mana mgbe ọbụla gbere anyị onyonyo gị mgbe ọbụla kụrụ elekere mbụ nke ihe ọ gịnị ka na-ewetara gị n'isi mbido telivishọn oge aṅụrị naanị na isi mbido TV imena oge akacha ewetara ọtụtụ ihe nke ahụ ga-akpọ unu obi aṅụrị ma ihe ngosi mmemme ma akụkọ ndị ama ama dị iche iche makwa ihe ndị ọzọ dị aṅa onweghị onye ọzọ na-adị ewetara gị ya n'ụbọchị taa ya onye na-ewetara gị asịrị dịka o si agagasị na ndụ ndị ama ama na-abụghị Maazị Edom Ikechukwu Samuel nwoke aka jidakpa ofe Usain Bolt dum shiri mara ụmụ na-enyo pesi na-aga n'akụkụ na ndụ ndị ama ama na-achọpụtacha ụmụ ihe ndị ahụ nke na-agagasị na ndụ ha na-ewetara unu ya ma nke wee eziokwu ma nke na-ewughị eziokwu nke gbara n'ihu akwụkwọ ya wuru ka o si dị n'ụbọchị taa ihe m ji bịa ọpụrụ iche ama m ngada asị kedu ebe ndị oge aṅụrị gara n'isi bido telivishọn a gatụrụ obere ezumike karịa ike hazigharịa ya bụ ihe emume ka ọ daa ụda nwekwa unu na-ekirikwa n'ihe ya eme gịnị ya eme ka sensị ma ọ bụrụ ndị na-asụ okwu bekee ya wuru ka o si dị ihe ọzọ m ji bịa n'ụbọchị a ma ihe ndị ọzọ ihe m ji bịa n'ụbọchị ahụ akụkọ ndị ama ama ya ọtụtụ ihe nwoke na-agabiga na ndụ ndị ama ama ụbọchị niile kwa nkeji ọbụla ka ọ na-apụta n'ihu akwụkwọ na soshal midia ndị ọzọ dị iche iche ya ka ọ na-apụta na ndụ ndị ama ama dị iche iche ma nke ọma maka ọjọọ mana tupu m akọwapụtara gị ihe ndị ahụ akụkọ nke m ji bịa n'ụbọchị taa gịnị ka m ga-eme m ga-agwa gị ọwụ na ewere ahịa na-enye gị nsogbu ma o were ozi chọrọ izitere ndị isi mbido telivishọn ị ga-aha akara ekwentị na-agafe n'ihu onyonyo gị zitere anyị ozi n'akara ekwentị a ya ụgwọ na iwu onye igwe ọlọrọ ọhụrụ ya wụ na ịdị ịntanetị client dịka ndị bekee ji asụ ya gị chọta anyị na webụsaịtị anyị gaa na www.isimbido.tv ebe ahụ ka ị ga-enweta ị chọrọ isokwara anyị na soshal midia platfọms ndị ọzọ dị iche iche gị gaa na Facebook, Twitter nakwa Instagram ị ga-enweta anyị na @isimbidotv naanị ebe ahụ ka ị ga-enweta gị zite ozi ahụ anyị na-aga eme gịnị kparịta ụka ị na-akọpụta egwu ihe ọbụla ị na-eme zite ya n'isi mbido telivishọn na anyị ga-enyere gị aka rere gị ya anyị alọtala n'obere ezumike ka anyị gara echefukwala na gịrị ọnwụ niile abata ugbu a ọ ka bụ n'oge aṅụrị n'isi mbido telivishọn ya webe ihe niile na-eme oge a na-eje wetara gị ọtụtụ ihe ndị ahụ ga-akpọ gị obi aṅụrị ma egwu dị iche iche ma n'ụbọchị taa ya nwụ n'ụbọchị Tuzdee gịnị ka a na-adị ewetara unu a na-adị ewetara unu obele asị dịka o si agagasị na ndụ ndị ama ama dị iche iche ka akọpụtara unu ya gwagwara unu ya ịma na ọtụtụ owu ihe niile gbara n'ihu nta akụkọ uwe eziokwu dịka m si kwuo tupu m aga obere ezumike gbasara Aunty Bimbo gịnị ka ọ sị na gịnị ịgbunata ije abịa na ya bụ soshal midia maka gịnị maka na ọtụtụ ihe ndị ọ na-ahụ dị a awụghị eziokwu ihe niile ọ na-ahụ ebe ahụ awụghị eziokwu mana ọtụtụ ndị mmadụ na-abịa asọ ya n'olu ndị bekee akpara ya fake life ka a na-ahụta na so many social media platforms ọ na-asị na gịnị ọ mere na ọ na-adị abịa maka na ọ pụta ebe ahụ hụ ọtụtụ ma ndị kwara akwa ọhụrụ ma ndị mere ihe niile dị iche iche ya gụọ ha akpịrị ọ bụrụ onye na-eji ego ewere ike ga-achọ ebe ọ na-ezu ohi ya wuru ka o si dị ka nlaba anya n'akụkọ ọzọ ndị bịa n'ụbọchị taa ọwa akụkọ gbasara onye etela n'egwu o so na nshi a na-ara o so na ya na-eme anya R. Kelly gịnị ka ọ bụrụ ndị Igbo ibe masọ R. Kelly mana R. Kelly dịka o si dị ya nwa amadi ka okwu gbasara ịlakwuru nwa obere n'ike eso ya n'okwu ndị iti asị na rape dịka o si kwu akụkọ ya ka nọkwa nke ugbu a kesi eshila nke obere gbagozie ọ gala federal now ya bụ na gịnị okwu ya wụzi okwu ya na-elebara anya ụwa niile na-elebara anya unu m na-echefula onye R. Kelly wu ọ kọpụtara ọtụtụ egwu dị iche iche nke ofu egwu ya nke anyị na-echefu egwu nke ọkpọrọ I Believe I Can Fly mana ugbu a onye a na-asị na onye ọbụla ị na-eme na ndụ a ị ga-agbalịsi ike ịhụ na anyị kwụwara aka gị ụtọ maka na ọtụtụ ihe ndị mere n'afọ ole gara aga nwere ike ịbịa n'ọdịnihu bụ emegide ya ka ị na-eme ugbu a ị kwesịrị kpachara anya ihe ị na-emere ugbu a kpachara anya onye okwu ịgwara mmadụ kpachara anya ebe ị gara kpachara anya iji ị gara kpachara anya ọsịsa ịsara mmadụ kpachakwara anya na gịnị ihe ị na-eri maka na o nwekwa ike ị ga-erite ugbu a ga-enye gị nsogbu n'ọdịnihu nke si n'aka gbasara Davido dịka onye kacha enweta ego na ihe gbasara gịnị Instagram na Naịjirịa kedu nke ka si dị ọwụga naanị nke ahụ ọkwa ihe gbasara ya bụ Face App ka ọ na-akwe na ya na onye o mechara nke ya na RMD emegị na abịa eyito
obere ịma ọtụtụ ndị mmadụ ya bụ face app pụtara ya ọtụtụ ndị amaama dị iche iche a na-eme ị ga-enweta ihe dịka Uche Williams bụ onye mere ọ bụ onye nke ya kacha atọ m ụtọ maka na ya ọnwa amadi mechakwara nke ya sorokwa na ashị a na-ara sorokwa ihe a na-eme ọtụtụ ndị nna mmadụ mekwara onye dịka Tiwasabi onye dịka Teni Makanaki ha niile socha na ndị mechara ya bụ face app. Akụkọ ọzọ anyị ji bịa n'ụbọchị taa akwụkwọ akụkọ gbasara Daddy Freeze. Ana m achọkarị ị na-ekwu okwu gbasara nwoke a gịnị mere maka na ọtụtụ okwu na-anụ ya n'ọnụ mgbe ọbụla mana ka okwu gbasara ya na Desmond Elliot ka dịka ọ na-asị ka eme gịnị ka a bịa kwụsị foreign movies na obodo anyị Nigeria. Ya wụ ka gịnị na ya wụ naanị ihe onyonyo obodo anyị ka anyị ga na-ekiri mana dịka o si dị echefukwala na gịnị na ọtụtụ ndị obodo anyị nọ mba ofesi na-adị ekiri ihe onyonyo anyị ịhụnanya ya wụ na ọ wụrụ na ka m gbere ya na otu Achimobi nwanne m ma onye a nọ ya ma onye a nọ mba ofesi ma nwanne gị nwoke nọ mba ofesi ma ọ ga na-ekiri ụfọdụ ndị nọ mba ofesi na-ekiri ya bụ isi mbido na-ekiri ihe onyonyo ejije nka ya wụ na ha ga na-ekirizina ya dịka o si dị. Desmond Elliot na-asị ka akwụsị ị na-ekiri foreign movies n'obodo anyị Nigeria ka ọ bụrụ naanị ihe onyonyo anyị ka o je mana na-asị na wepụta na ihe ọta akụkọ onye ọbụla ekwuo ka o si masị ya ọkwa Daddy Freeze asị na gịnị na o kwenyeghị na ihe dị otu a na ekwesịghị ịkwụsị ya eziokwu ekwesịghị ịkwụsị ya ya wụ ka o si dị. Gịnị ka ị ga-eme ọ bụrụ na ọ masịrị gị ikiri ejije ndị ọcha ikiri ejije ndị ọcha masịgodị gị ikiri ke ndị obodo anyị bụ Nigeria ikiri ke ndị obodo anyị Nigeria kama ihe anyị ga-emewu ịgbalịsi ike ịhụ na anyị kwadoro ejije obodo anyị mana dịka o si dị ọwụ ichere anya ka m na-akọpụtara na-agwa ọha na eze ichere na ọ ga-awụ ihe dị mma ka eme gịnị akwụsị ị na-ekiri ejije ndị ọcha ike akpara soro n'olu ndị ite akpa ya foreign movies ihe ichere ka ichere na gịnị na ọwụ gị ihe kwesịrị ekwesị gịnị ka ị ga-eme ị ga-ezitara ya ozi na social media platforms ka anyị hụkwa na ebumnuche gị ka ọ hapụ edo dịka naanị ndị isi mbido telivishọn na-adị ewetara gị ihe bụ ebumnuche ya gị nwa ga-agwa anyị ebumnuche gị zitere anyị ozi na social media platform ya na Instagram na @isimbido.tv anyị amara ka isi chie ya bụ okwu. Echefukwala na ọ ka nwere isi mbido telivishọn ka anyị ka nọ dịka o si dị ugbu a anyị emewele gịnị obere ọnwụ na ị na-abata ugbu a onye anyị ji bịa agwụchabeghị ọ ka fọtụkwara obere ị ga-egwi n'igwe onyonyo gị dịka m si ekwu mgbe ọbụla na ọ bụrụ na owere ahịa chọrọ ire ya wụ na owere ahịa ahụ na-enye gị nsogbu ịkpọsala ahịa mgbe ọbụla pụtara ịkpọsa ahịa onwe onye na-akpọ bute ya n'isi mbido telivishọn anyị nwa maka esi eri ya iwike butekwa ya n'ọnọdụ ndị ahịa ewere ka a na-akpọ ndị ahịa anyị nyere gị aka rere gị ya bụ ahịa. Kedu akụkọ ọzọ m ji bịa ugbu a gbasara ya bụ Funke Akindele okwu a m nụrụ mgbe m hụtara ihe a n'ihe nta akụkọ ọchị tọrọ m gịnị ka osisi gịnị mgbe ọbụla ị na-achọ ịkpọ di ya wụrụ naanị na gịnị birthday ya ụfọdụ ndị mmadụ ụfọdụ ndị inyom dị otu ahụ ha sị ga-akpọkọla di ha na fon ma ọ n'ekwentị na gịnị mgbe ọbụla ị chọrọ ya wụrụ na ụbọchị ncheta ọmụmụ a ya wụrụ ka o si dị ya nwa ada adọọla onye ọbụla aka na ntị ma ndị enyi ya tụmadị ndị enyi ya si na-akpọkọla di ya na ekwentị ya wụ ihe ya bụ Funke Akindele kwuru mana dịka o si dị ọtụtụ ndị mmadụ ama m na ịma na enweghị ihe mpụtara n'ihe ọha nta akụkọ kwuo ya na-aga ahụ ndị ga-ekwugide ihe ikwuru ma ọ mee gịnị na onyere gị na ihe ikwuru ụfọdụ na-asị na gịnị mere a ga-akpọ ọgwụkwanụ na onye chọrọ iwetara di ya bụ biznes ya bụ biznes ọ na-asịkwa na biznes ka ihe na-aga ewere ya chọrọ ya gaa n'ụlọ ọrụ ya ma ọ gịnị mara ọ bụ ị gaghị atacha ya ụta ma nke ndị bekee na-akpọ blame ị gaghị atacha ya ụta gịnị ma ị ga-ata ya ụta ụwa ike nọ n'ugbo ya ụwa ka nọ n'ime ugbo a ụzọ ụwa mmebi onye ọbụla na-egene apịawo ibe ha azụ onye hụrụ ya apịawo onye ibe ya azụ onye ọbụla ya pịawo ibe ya azụ